Daalụkwa na ụmụnne m ọkwa ife ịmụ ọma mbadị n'uju na-ewetara na ozi ọma taa from na Oche Kitchen Discussions Traditional Thursday. Ihe nnachikwu okwu ya taa wụ agụmagụ ọdịnala Igbo ọzọ. Ana agwara m unu na agụmagụ ọdịnala wụ akọ si n'aka nna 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 anyị ha wee ruo anyị aka. Ihe m ga-ekwu okwu ya taa wụ abalị anọ, aha abalị anọ anyị ji azụ ahịa nke mere ofu izu ụka ndị Igbo. A na-akpọ ya the 4 market days that makes the Igbo weekly calendar. N'ụbọchị nke taa, ihe m chere ka unu cheta wụ na ihe ụwa mazi ugbu a, n'ihi na onye butekwa nke onye kacha mara buru bịa anya nle soro gawa. Ụwa ma n'otu izu ụka n'ọwa abalị 7 mere otu izu ụka, mana ala Igbo mụrụ m ebe m siri bịa ụwa, abalị anọ nyere anyị otu izu ụka. Abalị ọna anyị gụrụ ya gụọ ya izu ụka mbụ, abụọ ya, atọ, anọ, ise, isii, nke asaa, o nyela anyị otu ọnwa. O nyela anyị abalị 28. Ka a na-akọkwara na akụkọ otu ihe a si wee bido, otu esi wee kọrọ m, otu m si wee ghọta. N'oge tere anya, oge dị mgbe tere anya, n'ala ala nri ebe a sị na ndị Igbo siri wee binie, ekwetere maka na ọhịa akọrọ m, nna m kọkwara m ya, agụtakwara m ya n'akwụkwọ. Eze Nrijiofor mgbe ọ na-achị ka ọ nọ n'obi ya, ụmụ okorobịa anọ abata, ha na-eme ka ha anaghị ekwu okwu, ha anakwanaghị anụ ekwu elu kwu ala, ha asaghị asa, enye ha ọjị, ha anara ọjị, ha ekwughị okwu, amaghị ma ha nabatara ọjị ma ha nabataghị ọjị. Mgbe chi jiri ruo, akpọba ha ebe ndị ọbịa ga-anọ rahụ ụra. Onye eze akpọọ onye amamihe na-anọ ya n'akụkụ, si ya kedu otu e ga-esi wee mata aha ndị a. Ha atụ uche, nke a ji wuru ndị Igbo ndị ike, mba dị mba, ndị Igbo na-edi anụmanụ ozi, ọ gara ha ozi gaa lọta. Ha edupu oke n'ime abalị mgbe mmadụ anọ a na-ehi ụra, oke aba n'ụlọ ha, maka na mgbe ha bịara ije a, ha jicha nkata bịa, onye ọbụla bụ nkata nke ya, onye ọbụla bụ nke ya, so onye ọbụla eburu nkata edowe. Oke gara bịa, ọ garie na nkata ofu onye, nke ọzọ akpọọ ya eke bilie, onwe ihe na-eri ihe na bataranụ. Eke amalie legharịa anya, oke agbapụ, oke ahụ arịbatakwa ọzọ, okekwa na nkata onye nke ọzọ, nke ahụ akpọọ ya oye, kedu ihe na-eme ihe a? Oye amalie, nke atọkwa, oke amapụkwa, ọ gbakatakwa ọzọ mgbe ha melatara isi ka ha hie ụra. Okekwa na nkata onye nke atọ, ọ ga-takwa, ọ kpọọ ya afọ bilie, o nwere ihe na-eme, afọ ebiliekwa, legharịa anya, bugharịa nkata ya, oke agbapụ, oke ahụ arịbatakwa ọzọ, gakwa na nkata nke ikpeazụ, ọ gata dụtụ ya ọnụ, megharị ụmara ebilie, si nkwọ lee akpa, lee nkata gị, nkwọ ebilie. Mgbe e mere ihe aha ha na-agbala kpọtọkpọtọ n'ihu ehi, amatala na aha ha wụ Eke, Orie, Afọ na Nkwọ. Mgbe chi ụtụtụ ruru, oke ala achịkwala gazie onye anyị ukwu zitere ya ozi otu ije siri gaa. Mgbe chi ụtụtụ ruru, onye Eze Nrijiofor akpọọ ha, nye ha ọjị, ha ewere ọjị, ọkpọ ha aha ha n'otu, ha akụja, ha aghọtaghị otu o si mara aha ha. Site mgbe ahụ, ha anara ya ọjị ahụ, werezie udu anọ, onye ọbụla bụ nke ya. Ihe eyikwa ka anyị hụrụ na Baịbụl, akụkọ mmadụ atọ ma ihe, the 3 wise men dowere onyinye. N'ala Igbo anyị, nke awa anọ ka ha butere. Ha ewere udu anọ ahụ, ite anọ, bunye igwe, si igwe ya were dowe n'obu ya wụrụ na ihu ezi ya dowe ya. Na site ụbọchị nke taa, na ha were ụbọchị anọ aha ha na were mere ụbọchị ahịa ndị Igbo. Ọkwa ka akụkọ a si wee bido. Ụmụ okorobịa na
ha pụrụ onwezi onye ma maka ha, nke ha wụrụla akọ gara aga. Ihe m na-akọ awụrụ gịnị? N'ụbọchị ana mba dị iche iche ekerekwalanụ ụbọchị dị ha mma ha ji eme oke ahịa ha. N'ala nna ebe a mụrụ m na Oraifite, nkwọ dị anya oke mkpa. Ụbọchị nkwọ ụmụ nwaanyị na-akwado chedo ya echedo, gaa n'ubi ha kọtacha nri, gbakọta a ga-ebuje nkwọ ka leta ego iretekwa iwere ya zụrụkwa ahịa n'ihe nkwọ. Nweghị na-agaghị ahụ, ị ga-ahụ mmanụ na-adị na nkwọ, ị ga-ahụ ojoko, yabasị, ji nwannu, ahụekere, egwusi, ihe niile na-ezu n'ahịa. Ma ọgbọnọ onweghị ihe na-agaghị ahụ n'ahịa, ma akwa na-eyi eyi irecha ịzụrụ azụrụ ịlọta. O nwekwara ndị obodo ihe ha kere ịzụwụ ụbọchị oye, dịka ndị obe Aba gara n'azụ oye agụ, ọ dị ha oke mkpa. Ụbọchị ahịa ahụ na-azụ, ị na-aga n'ụzọ, ụzọ na-ekwo ekwo. Ọ wụrụ ndị na-azụ afọ, ụmụ Dioka na Idemmili na-azụ afọ igwe, ndị Nnewi na-azụkwa nkwọ. Ahịa dị iche iche na-azụ mbọsị dị iche iche. Mana ihe kacha oke mkpa n'okwu awụ na ka ị bụrụ n'obi na obodo ọbụla nwere otu ha si agụ ụbọchị nke ha, agụ izu nke ha. Unu elekwala anya na anyị agalaga were nke ndị onye bekee wepụtara anyị si anyị n'abalị asaa anyị esoro ya. Ọ dịghị njọ ka anyị na-esokwa ya na-agụ, nweghị onye o mere ihe ọjọọ ogbughị anyị. Kama onye ọbụla leekwa anya na omenala anyị agaghị efunahụ anyị. Ọ dị mkpa ka anyị mara na ala Igbo nwere etu ha si agụ nke ha, nke ndị bekee ọ ya ka a na-akpọ lunar calendar. Otu ahụ ka ọnwa si agbakwanụ abalị 28. Ka anyị buru ya n'obi, onye na nke ya nke nọ na mba na-eghere mba nni. Rukwa echi, ndị nọgasị n'ime obodo ala Igbo ka na-asọpụrụ ụbọchị ana. Anyị mana ihe o nwere n'ọtụtụ obodo Igbo, ụbọchị eke ka a na-ahụ ihe dịka ụbọchị eji ezu ike. Otu a ndị na-efe ekpere Chineke na-asị na Sọnde eji ezu ike. Eke dị anya otu ahụ na-ahụ n'ala Igbo. Ụbọchị eke atụwaghị anya ka i were ya gaa ubi, na ihe kụrụ n'ụbọchị eke agaghị eto. Anya amaghị nke bụ eziokwu na anaghị eli ozi n'ụbọchị eke, anaghị agbagharị maka a na-asị ka were ya zuo ike. N'ụbọchị ndị na-azụkwa na nkwọ, ịma na afọ ka eji akwado nkwọ. Ụbọchị afọ ka eji akwado nkwọ. Ihe a dị iche iche. Ndị na-asụkwa n'oye, ha zụchianụ n'ike ụbọchị eke, chi ya na-eforo ha, ha ebilie gawa oye. Wụrụkwanụ ndị na-azụ afọ, ezu ike mbọsị tọrọ afọ, ebilie gawa afọ. Ọkwa n'ebe a ka ọtụtụ aha anyị nwere taa si pụta. Ụmụ okorobịa amụrụ mgbe ha n'ụbọchị afọ, a na-akpọkwanụ ha oke afọ, na-akpọ ha nwa afọ. Ya wụrụ aha wụrụ ezigbo aha. Wụrụkwanụ ụmụ nwaanyị amụrụ mgbe ụbọchị eke, enwere ike kpọọ onye ahụ eke mma, ma ọ kpọkwanụ ya mgbe eke. Ha niile wụ aha, nweghị ihe dị njọ aha ahụ. Dịka nkwa ndị na-azị n'aha bekee n'ụbọchị nketa, nwere ndị aha ha wụ Mọnde, nwere ndị aha ha wụ Sọnde, ma ndị wụ nwaanyị Sọnde. Ha niile wụ aha adịghị njọ. Eji m n'aka na o nwere ihe unu mụtara n'okwu a taa. Ala niile nwere nke ha. Ọ bụrụgodị ndị mba China, ebe a na-ahịọtụ maka ihe a na-ahịọtụ n'ụwa niile taa, ha nwere otu ha si agụ ụbọchị nke ha. Mgbe anyị chụrụ afọ awụ mgbe ha ji achụ afọ. Ndị Igbo dị mma, bikonu lebara anya n'okwu a, lee na ya n'ihe onyonyo, unu ga-ahụ akụkọ ka nkụ banyere otu ndị Igbo si agụ izu nke ha. Ọ dịghị njọ, mara ka ọrụ ụmụ gị, ọ dị mma, ọ agụmagụ ọdịnala. Daalụkwanụ n'okwu Igbo. Ihe m na-akọ taa, what I'm trying to talk, or what I've been talking about, is about the Igbo calendar. The Igbo calendar is made up of 4 days that makes a week for us. That sounds strange for those of you who have not heard about it before. It is interesting to know that all these are man-made, and every country, every state, every town has their own tradition. This is a very powerful Igbo tradition which we must uphold. Tell the story. Tell one person to tell 10. It is an important history in the Igbo tradition. We have these 4 days that are known as EKE, which is similar to our Sunday.
it's seen as the day when we rest. You're not expected to do any work on that day. We have the next day, which is ORIE. Some dialect will call it OYE. The third one is AFOR. And the last one is NKWO. On these 4 days, people from different parts of Igbo land have chosen a specific day to respect or mark a heavy market day. On such days, where I come from, on NKWO days, the market is very, very packed and busy. People look forward to that day. Everybody from everywhere sees it as a very important market day. People come out to buy, and they believe that you see almost everything you need. So, this is my story about the 4 market days of the Igbo land. It is still there and counting. And people are named after this Igbo name, after these market days. We respect those days. I respect those days. Thank you very much. I hope you've learned a thing or two today. You can Google this, and there's lots of information about the Igbo calendar. The 4 days that make our Igbo week. 4 days make 1 week in the Igbo calendar. And seven weeks makes 1 month for us. So that gives us 28 days, makes an Igbo month. It is not strange. Just like every other thing, it is man-made. 7 days make a week, 8 man-made. So, stick to your tradition. It helps. And on our market days, what I've got in display and many more can be found in our market. Palm oil, plantain, groundnut or peanut, onion, potato, egusi, that's melon. You'll find lots and lots of things on our market days. Daalụ kwanu ndị ọma na-ege ntị. Anyị ga-ewetakwara unu akụkọ ọzọ dị mkpa n'izu ụka ọzọ. Please note, if you have a request, please put it through to our page on Facebook, Instagram, or YouTube. We'll pick it up and we'll run with it. Someone requested that we make this video on the 4 market days. She wanted to know more, and I hope you've learned. I have learned while researching. Thank you very much. Daalụ kwanu ndị Igbo dị mma, obodo dị mma. Ekene m unu. Keep safe. Bye.